ụlọ ọrụ na-afụ maka mmụta ụlọ akwụkwọ sekọndịrị na steeti a PPSSC na-ahịchafụ bekee dị n'Ọka achịkọbago ọgbakọ retreat abalị 5 maka ndị isi ụlọ akwụkwọ sekọndịrị na steeti a. Mmemme ahụ nke isiokwu ya bụ ọlụ ọchịchị nke dịrị ndị isi ụlọ akwụkwọ nakwa oke ihe dị iche iche ụmụ akwụkwọ lụpụtara site na mmụta bụ nke were ọnọdụ na Madonna Renewal Center Mkpọ. Theophilus Okoha, onye nta akụkọ anyị maka mmụta, ji akụkọ a n'uju. Nnabata ya onye kọmishọna na-ahụ maka agụmakwụkwọ ọkammụta Ngozi Chumaude kelere ndị prịnsịpal niile maka otu ha si na-agba mbọ ịhụ na ọlụ ha na-aga otu o kwesịrị, wee kọwakwara ha na ọlụ ha bụ ọlụ nke ihe iwu dị na ya, ma mee ka ha mata na ọ dị mkpa ka ha na-eme ya otu esi eme ya n'ogo mba ndị ọzọ dịgasị iche iche. N'ozi nnabata ya, onye odeakwụkwọ ukwu nke Post Primary School Service Commission Oriakụ Ndidi Ọranụsị kwuru na ya bụ ọgbakọ nke ha nwere bụ nke dị ezigbo mkpa, bụ nke a na-eme kwa arọ, ebe ha ga-eji lebara anya ụmụ tụkọmrikom dịgasị iche iche na nzukọ ndị ha mere arọ ndị gara aga, ma kwukwa na ọ bụrụ na emecha ya bụ ọgbakọ na onye prịnsịpal ọbụla ga-ahụ ihe a ga-eji lụọ ọlụ ịhụ na ha chekwara ụmụ akwụkwọ ha ma kụzikwara ha otu o kwesịrị, wee kwuo na ha ga-agba mbọ ịhụ na ha jiri ya bụ ọgbakọ kpọrọ ihe. N'ozi nke ya, onye bụ onye isi oche nke ụlọ omebe iwu nke steeti a na ngalaba na-ahụ maka agụmakwụkwọ Ọnọrọbụ Ejike Okechukwu kwuru na ọ bụ ezigbo ihe inweta gọvanọ nke ihe ndị nkụzi na-amasị, ma nwekwa onye kọmishọna na-ahụ maka agụmakwụkwọ na steeti a ịbụ ezigbo onye nkụzi, ma rịọzie ndị prịnsịpal niile ndị a ka ha jiri ọlụ ha kpọrọ ihe tụmadị ihe ndị ha ga-amụta na ya bụ ọgbakọ. Ya bụ ọgbakọ nke abalị 5 nwere ọtụ isiokwu dịgasị iche iche nke ga-abara ha uru. Site na Mkpọ, abụ m Theophilus Okoha maka akụkọ ụwa ABS.